ya ka ọ madịọla nya ndị mmadụ kwụsasị anya wesị nwaanyị aka mụrụ nwa 1 week ago ka ị na-akụ ụda ọla ọsị m nne ya lotesie all those things ya lotesie ife a niile na ọ bụ na di etiri ife maka nwaanyị o tinye ife maka gonyere ụmụ meshin ka nkwaba akwa ma ọ bụ tinye ife maka ihe enwere isi na ọdụdụ ọ sị m ka a na-akọla anyị ha na mma nwanne ya nwaanyị afọ na di ya akụkwa gị ọzọ ya na mami ya wee sị anya palụ ngwongwo ya na tabanya anọzina na ka a na-akọ ihe a kịta na nwanne ya nwaanyị nọbe nne ya na ọ da anụzi o maka na di ya na-eti ya ife mana ya nwa si kugbu onye na nsogbu adọrọ ọkwa nwa mmadụ ka ya bụ chei na-echekwana na ife echegwala eme na-eche na ife ị chọrọ ka akụ nke go ị chọrọ ka akụ nwanne gị nwaanyị ịkpọta nwa mmadụ wee na-akụ ya ma gị kugbuo mana ama nkụ nwanne gị nwaanyị gị nwa bụ mama ama nkụ nwa gị masịkụba nwunye nwa gị amụrụ m ife na-eme ọtụtụ ndị nne amụrụ m ma ọ bụ na fanụ ajọ dị ọkụgbusi efe mgbe nwafa totela n'ọnwaanyị fachọ ka nwafa bọlụ ife niile di ha mere ha n'isi nwunye nwafa why o nwere ife nwunye nwa gị mere gị nwunye nwa gị si gị nụọ achọ di ijiri gị abalụ nwa gị mbasị anọkwa nwa mmadụ ka ọ na-anụ otisie this girl ife isi anya dibe na nke nwa mere na nna mere mana ama ntị nwa gị mana a ga-eti nwa mmadụ a na-ekwu na-agwa ya na di gị jikwa wee mụọ nwa n'ezi na ịgbaghalụ na o gburu gị a na-eme na-asị na nwoke niile na-eke ikpe etu ka di gị kogidere na o nwere ife o mere gị na ịnọ taa ihe kwesịrị na-agwa nwunye nwa gị instead of ịbalụ nwa gị mba mana kịta na di ya na-ayọzi biko ọchị izi ozi ọyọnya biko ọ sị m nne na ya chọzikwanụ na ihe a na-agwa anyị ha na di ya ga-apụọ ya na ụmụaka baa na rum wee mechie rum ịghọta na fa mechie rum fegabe palọ oge maka na amarọ mgbe ọ ga-eji wee bata maka na echekete gị echekete emuketa anya wee sị dị ama gbusi anya ọ pụzi anya na nwatakịrị anaba mechie rum hapụ palọ mgbe ọbụla o ji wee bata ọ nọsịa na palọ o mee ihe a bikọsi na fa na-aba ada nọzi dịka di na nwunye na fa na-aba ada nọzi dịka eneten ọkpọ mami ya sị ya jikwa wee na-akpọchigbu di ya ụzọ na ọnya mere ya ji wee tie nye ife nke ikpeazụ biko onye hapụrụ palọ oghela oghe baa na rum mechie ọnụ ụzọ o mere ajọ ife ọ sị bụ na fa buchiri ezi o na fa buchiri ezi n'ife nwoke na-achọ ka ya ebe kwuo rum ebe a ga-edina ofu mbọsị mmadụ abata di na-enye o wee fụ ikpe ọ ga-ekpe na ya chọrọ na o soche n'ife ajọ ife ya na-eme di ọ sị m kịta na uche apụgo na this marriage maka na o wee bọsị fa nyọgidere ọnyịnya wee sị ya na ọ bụ na ọ mụsịa nwa nke ya na bana ya anụsigo ya gwalụ ya wee nọlụ kịta etu ya si wee nọlụ okwughere ọnụ ya sị atọ nwere ka a mụọlụ gị nwa ya mụsịrị ala gị nwa ka a na-abịa nne ya di ya ebidokwe gọba ọgụgọ sị na ekwurozi na ekwurozi na mami akpọgide gị na fonu na ya dị pik na ya chọrọzi n'ife a na-eche ka a mụọ nwa gị a na-abịa nne ya maka na papi ya sọpọtara dis marriage na ọ gwara ya gwanya pụta n'oge ya ajụ kịta na ụmụ na-abụ ka ya chizi wee na ọ bụrụ na ya dolu ofu nwa ya n'ala onwe ya na ọka adụsịghị ya otu even mgbe ọ kụpụrụ ya nwa nke izizi kụkpọ ọnya anya na ọka adụsịrị ya otu mana ya nọ na-eme lọvụ na kịta na ya lọvụzi ya si m di ya wee bụrụ ọtọ wee gbanwee na-epe etiri esi ụzọ ọ na-agwazi okwu ọ na-ayị ya biko ọ na-ekwuzi okwu ọ na-asị ya nwaanyị ọma nke nwa na nke kachazizi njọ kịta bụ na di ya pụọ ọ na-akpọ ya na fonu ka ọ malụ ka o si wee nọrọ di ya nwere ike ikpe ya na fonu kịta di ya pụọ kpọọ ya sị ya nne ka ime ya kpọ maka mma ka unu si wee nọrọ na sị ọ sị ma odidere anọ na-asụ ude maka ihe afụ na-eme ya na ya chọọ dị ma ya were ihe fọchie ntị ya sụba si na ọ ga-asụgide ide chi efo o kunye ya ejiji ojide aka n'afọ na-aga o meketa ebelie emebelie mgbe ụfọdụ ya sị a kedu efe na-achọ si na mmiri ka ya biko ọka oke inye mmiri ka ya ṅụọ ọgwụ na-ekuru mmiri kunye ọgwụ bikos na famebezi onye ọbụla nọrọ onwe ya ebosi anya na ba onye ọbụla nọrọ onwe ya ọsị m n'ebe ọ na-akwụgharị ọ na-edugharị ụmụ nwaanyị aka nọ wee nye ya nsị o wee na-etiriti esensi afọ asị na o nwere oghele n'afọ ya a na-etiriti ọ nọ chigete ọsị m mana mgbe ụfọdụ ọsụkata ude bekete na-enyekweli ya aka ịmagolo like shielie mmiri ọkụ ọ pajelie mmiri na washroom ịmagolo ụdị ife ahụ mana still
na obi ekwezi echighete azụ na obi apụgo na ị ga-emegide mmadụ ife obi esi na-arụ gị pụọ and na ọ pụrụ that's it and na sis afọ na fa nụrụ ọgụ na fa gbanụrụ mgba ọ sị bụ nne ọkụ ifulu ego afọ na ọ ga-enyerịrị enye na-etu ya na kịta ekwa na-asị ụfọdụ na-asị enye agbazina ụgwọ ego afọ ya rapụzi ego afọ na ịgafusi akpata esemokwu na ife a ji wee kọbalụ m akụkọ bụ ka amalụ ma ajọ ife ka a na-eme ịgbụ ya ụgwọ ego afọ ma ajọ ife ka ọ bụ ma ọ kwụchighị enye ụgwọ afọ na ọ bụ na o nyere that money na ama ntị ide okwu ọnụ bikos na ndị befe na-asị ọ bụrụ na fanata Disemba ka amalụ ka esi eme ka ama ka esi eti okwu ọnụ sị mana ya nwa na ike agwụkie na ya adịgo tired na enwezikwa feeling for the guy na o nwere ife a na-efileze si m onye ga-abụ mbọsị iwe onye chetasie ife o meli otu ọ na-asụ ude afọ ọ na-asụ iwe a na-ewekwu ya n'elu ịghọtago na ihe dị eji wee gbanwee bikos na arụ adụrụ ya ọ maka ị na-emegbu nwunye gị ị na-emegbu nwunye gị kedu ebe side chick ya niile nọ asị bụ nne kedu ebe ndị enyi ya niile afọ nọ kedu ebe fa nọ nwere onye fọ ha weta keke nwere onye fọ ha ma nke ọ si ọ tụbala ibe ma mama ya na-asị na ụmụ nwa na ọ bụrụ ajọ ife kekwanufe fabia ka fa netere n'ihe anya o nwere onye nọzi na nkịta ụgbagolo na ọ na-anụ nwaanyị ya ka ị ga na-akwụgharị na-eme nwunye gị ajọ ife na-epiogharị sie bọsị ị ga-ebute ọya ma bọsị ofe ihe ga-eme gị ibukwelu onwe gị bịa dọba ka nwaanyị afọ ị na-agwa anya na ntụ bịa nọla na netebe gị akwa ifu gị agbalụsịa ngene ekulu ngene ṅụọ akwa ifu gị na ọkwa ngene afọ ọ gbalụsịrị na ka ọ na-achọzi ka okulu ṅụọ nwaanyị wee jụ na ama nkụ ya wee ṅụọ na ama nkụ ya wee ṅụọ na ya chọrọzi na by the grace of God bụ na a ga-fix this marriage mana ebe a ga-ebidogodo bụ egi afọ ya ma afụfụ ya tara na ọ bụ na nwoke nụnwa mepelie kọtrin na ọma ndị otu a na ọ bụ na o gonyere meshin na ọma ndị otu a na obere ife ọ na-emelu ụmụnne bụrụ ife ọ na-emelu ndị befa mana ọ maka na ya bụ nwaanyị maka na o nwere ụmụ nwaanyị every steeti ka o ji wee neglect anya kịta anya jee kpọọ fa ka fa bịa n'etebe anya o nwere onye ga-abịa na maka gịnị ọ na-anụnụ nwaanyị olugo na afụfụ ochete na ọ na-anụ nwaanyị afụfụ ya talụ mbụ bugelisie nwoke omego ọnụ si ya ma ayọdị ya bugelie nye na o mere ife nwaanyị ọbụla ga-eme akwa ifo gị tigide ya ife ime ụmụ na otipụrụ ụmụ ịtọ lokịta ọbịa ọ ga-eji ije ọnwụda aka n'afọ ọ na-asụsụ ude ọ na-adagharị na 5 ama nkụ na die nọ n'ụlọ die ga-abụ ọ pụọ mgbe o ji si ọ na-abata na o ji maka na ya na-akpọchi ụzọ ma ọ pụọ wee kụọ ya ife di ya nwere ike ịkpụ ya ka ọ malụ ka o si jee na-akpọzi ya na fonu na-asị ya nne ka ime ka unu si wee nọrọ na-ajụzi ese nwa ya ọ sị bụ na kịta na ya daa na sikwu ya ego ya jide fa ncha niile na ya dọ hapi akwa ifu gị child I'm learning every day ife ọ chọrọ ịma bụ ọ na ekwesịrị na-agbụ ya ụgwọ ego a ọ na o kwesịrị ịkwụ ya ụgwọ a o kwesịrị iji ego a wee kwụ ụgwọ ụlọ ọgwụ ya o kwesịrị inye ego anụnwa kedu ife o ji ya welu that money ịghọtago maka na ihe adụ afta bụ na ọ ga-akwụrịrị anya bụ ụgwọ ma mara ejife ọ na-aga o ma ọ da-aga o ma ogbogolo egbogo ma ọ gbedere egbede na ọ ga-enye that money maka na ya ma afụfụ ya taa n'elu ego afọ kwa ịghọtago onye ọbụla sịkwa na ọbụla onye ọbụla si ọbụla ya amụrụ dị m ihe m ga-agwa this guy because na ị ga-esi akụkọ ya ike akwụla ọtọ gwụ gị amụrụ m ife m ga-agwa ya mana oge nwa ịmara ife were egwu ya dee na comment section maka na ọ ga-enyelụ this guy aka iji ma ife ọ ga-eme ọnya kwụsị ịgbụ ya ụgwọ ego ya ọ na ekwesịrị ịgbụ ya ụgwọ ego ya ka ife a na-eme achọkasị banye ịgbụ ya ụgwọ ego ya onyekwasị alụba aka tụso ozi a ka olu ndị ọzọ ntị ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ